Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Akụbụzọ na-eji ụfọdụ akpụ ese arịbọ nke na-atọpụ ya isi. Akụbụzọ na-akpa ọkụkọ na ọbọgwụ. Ọ bụkwa naanị anụ ọkụkọ maọbụ ọbọgwụ ka ọ na-eri. Ọ bụghị na anụ ndị ọzọ anaghị adị ya mma n'ahụ kama ọ chọghị ka ego ya ka ego ya si ka ego si n'akpa ya pụọ. Ego ọbụla batara ya n'aka agaala mkpọrọ. Ọ na-adị ya ka e siri n'ọkụ tupu ọ kpịpụta kọbọ maka iji zụta ihe. O jighị ego eme ọgọ. N'ezie, ọ dịghị ihe ya ọ dịghị ihe ya ọ na-eji eme ọgọ. Ma kama inye mmadụ otu kọbọ, ọ na-aka ya mma inye onye ahụ ihe ihe a ga-ele kọbọ anọ maọbụ karịa. O kwenyesiri ike na e jighị ego eme nwanne dịka ụmụ agbọghọ gụrụ n'egwu, ma nkọwa okwu a na echiche ya dị iche na ihe ndị gụrụ egwu ahụ chọrọ ka a ghọta. Ndị gụrụ egwu chọrọ ịkọwa na ego apụghị igbochi ọnọdụ nwanne n'ihi na nwanne bụ ihe ukwu, ma Akụbụzọ na-egosi na ego bụ oke ihe nke agaghị eji emere onye ọbụla ebere ọbụladị nwanne mmadụ. Naanị dịka anyị kwuru, naanị anụ ọkụkọ maọbụ ọbọgwụ ka Akụbụzọ na-eri n'ụlọ ya bụ nke o ji aka ya azụ. Ọ na-eri ụfọdụ ihe ọ na-eri ya bụ ọkụkọ ọ naghị enye ụmụ odibo ya. Akụbụzọ kwenyere dịka nna anyị nna nna anyị ha kwuru na e jighị anụ azụ nwatakịrị n'ihi na ndị e jiri anụ ntanta zụọ na-asa ụsa. Akụbụzọ anaghị enye ụmụ odibo ya anụ. O kwenyesiri ike na onye ọbụla riri ofe e jiri anụ si eriela anụ ahụ. Ọ bụrụ na ofe e jiri anụ ọkụkọ tee gwụsịa, ọ na-ekuru ọkpụkpụ anụ dị na ya tinye n'ofe ọzọ ha ga-esi. Ya bụ ihe dị ka ọ bụrụ na ha na-esi ofe ụgụ, a ga-ekuru ya tinye n'ofe ụgụ. Ọ bụrụ na ha risie ofe ụgụ ahụ na ọkpụkpụ ahụ agbarighi, Akụbụzọ na-ekurukwa ọkpụkpụ ahụ kufeta n'ofe onugbu ha ga-esi. Mgbe e megidere nke a, ọkpụkpụ a ga-ederisi n'ike. Iji ahụ na ọkpụkpụ ọbụla depịasịrị nke ọma. Ya bụ, n'uche ya, ọ chọghị ka o nwee ihe ọbụla ga-ala ya n'iyi. Ya ka o jiri kwuo hoohaa, ọkpụkpụ jụ ide n'ofe, mgbe e tinyere ya n'ofe onugbu, o dee ngwa ngwa. Mgbe ahụ ekwe ekwe ekwere n'ụta ekwere. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Tụsara m ozi a. Ndewonu ka o mesịa.